Complain ka ikwu bịa. Complain onye. Complain maka ndị dere nọmba m online. Ọ na-abụlọ ndị mpa na-akpọ m. Achọọ m ndị mpa. Then when I have a Samuel Program in that bog, onye na-achọ oge block ya Chineke akpọ ọkụ. Ndị mpa kpọ gị, ndị mpa kpọ gị. Ga-ebịa gabịa bi nye m complain ndị mpa. Ọwara ya gbagha. Ndị mpa kpọ gị na-aga block ha Chineke agbaghị ọkụ. Ibera nga bi igosi onwe gị na anya fulugo. Ka a notice na ebela. Onye mpa kpọ gị. Ịhụkwa nwa okorobịa na ga ịlaghị isi laghị. Gaa ga ọ dị laịla nyere nwa okorobịa ọwụ. Unekwele mjiri iwe gba phone m n'ala hia. Onye na-eme nke ọ na-eme ya ga n'iru mewe. Ọ Chineke m ga-alụrụ m ọgụ. Bịa, Atinga, ngwa, kwe ma ihe ọla mere ebe a na-abalị ihe akwụkwọ. Good afternoon, sir. Atinga, kwe ma ihe ọla na-eme ihe anabalị na guess m good afternoon. Kwe ma sa na-abalị ihe akwụkwọ dum. Amam, sir. Dewe phone n'ala gị lazụ. Heki yo wa kwa kema n'ukwu ihe na ema iji machi ara ka wo twere camera te we ya na ebe a flower no ge were te we be reflection ga me here bupu ocha turn up. Apapa nonsense ka gere gino ye make nonsense ka be eba wo beauty pageant ka wo parade braga agbegara maka n'ukwu ti yiri hon trailer braga agbegara maka n'ukwu braga bịa to na agbega aka n'ukwu ti yiri tron hon gwongoro bịa were phone gị. Sorry, sir. They go shoot who knock a resilage and goof. Is you get the manager? Iberanga, every to the camera, Mam Gana, and Mama, Amaragi. And I'm not my way, I wish she Kamaragi has Aragana. Iberanga went to a camera, Mam. Just some time in Leganya. I'm sorry, sir. Sorry, Congo. Delilah 2025. Branga wait to them camera, Mam Hunga Obi. Unya Obi. Zano Moya Obi. Aha. Ehambo, Esther. Estonia. Esther Chukuka. Therefore, Adam 23, sir. Kwebanu ha wala mere ba na banu akwo. Yes, sir. Nga di room e wege interview. Yeah. Iwonye ebe. Abụ onye Enugu State. Ebe na Enugu. Ogu local government. Ebe na Ogu local government. Mako. Kebishina no ere anyị. Lagos State, sir. Gele ka ị na-arụ. Software developer, sir. Ebrege ugwu. Yes, sir. Were Igbo na-asa m ya ga-ebịa ga-emege yes onye oke ịsaga gị ihe chọrọ ịsapụ m. Ụwa. Ese? Ụwa o, Adam asapụ gị. Gịnị wụ ụwa? Language ndị Mako. Yes, sir. Nne gị na nna gị ha dị ndụ? Nwadụ ndụ, sir. Nna gị ọwụ onye ara? Ụwa. Nne gị kwanụ? Ụwa. Nwere onye ara nọ na family nna gị na nne gị? Ụwa. Ohi ọ dị gị n'ime? Ụwa, ọ bụ shakwa.
Ụwa. Ụwa wogen and this girl mara mgbe ikwu eme ikwu. Ụwa bụ mba. Ah. Yeah. Okay. Ụwa. Ije akpa aja Otele. Mba sir. Okay, ije akpa aja. Ana m akpọ. Aghọta m Igbo iso eweniwe. Biko ọ maka mma. Akwụkwọ oji adọghị. Ọ bụ shakwa ụwa. Nkịta ọtala gị mbụ. Mba ụwa. Ị nọrọ na nrọ eji amụ na-achụ ọsọ. Bụ shakwa. Ụmụ nwoke ole tara na gị? Onwebe sir. Ese Ụwa sir onwebe. nwoke atabeghị anaghị aza like this. Mma m nwere ala nnukwu so ya maka nri. Okay, she from family Ngandi Nwara. Iya sir. Okay, family of Ngandi Nwara. Am I in issue? Iya, very well. Abụ m nwa Enugu. Anyị na-eshife egwu. Genotype ogo? AA sir. Blood group ogo? O positive. One number, congrats. 090 689 76669 669. Oh, Kiki Bishop, good evening, sir. Ebelanga bo. Mba. Achọ m ọchị ahụ n'ọnụ gị. Sorry, sir. Ndo. Okay, my whole life never happened in akwụkwọ dum. The way camera na give you that last. Bịa ndị otu unu ha chaka shovel onye mepere unu gate taa. Sir? Otu unu ha chaka shovel ele ndị mepere unu gate taa. I want me like get. The way phone na there get last slag were phone Chineke aba ọkụ. Nyicha aka odo. Tọnụ ọ. Ịdị afọ ole? 26. Arthritis ọ dịghị. Mba, sir. Eleghị ike gị ji nọrọ otu. Oh, to Chineke nọọsụ wee ke m. Aha agụ. Aha agụgasị m saa. Oluchi. Ọlụchi onye. Mba. Ịdị nne gị na nna gị ha dị ndụ. Ha nọ ndụ. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 8. Otele Rossana. Nne gị ọwa akwa ka o yighe ka ọwụ nwa ka ọ mụwa. Na ọ mụchiri anyị ike o. Ajụrụ m gị nne gị oyighe akwa ka ọwụ ụmụ ka ọ mụ. Ụmụ ka ọ mụ. Dibịa nga agwa m sị amụchiri nne gị ike. Amụ na-esi nne gị ike ya mụọ 8. Iwe onye ebe? Ahụ m onye Ebonyi steeti. Ebe na Ebonyi? Isu, Onitsha local gọọmenti. Ebe na Isu? Isu. Ebe na Isu? Obegwu Isu. Ihe ọdịda oji adọghị. Mba, sir. Ara ọgbaala gị mbụ? Mba. Iji atamụ? Mba. Ahụshi ọ dịghị n'ime? Mba o. Ọnụ gị oji eshi ushi? Mba. Ị ma nri eshi?
ọfụma. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Gịnị ka ị gụrụ? Cooperative economics and management. Ga-agụcha ele ihe ịrụ ha? M ka na-eche service. Last year ka m graduate. Ka m gụchara. Otu ichege service inwe ike ga-achọ ọrụ ị na-amụ? Amụ m ọrụ, amụ nke esi akwa akwa, ma ka esi ebeki keeki, na-achọkwa ọrụ mma arụ. Ukotele ọ ghaala gị mbụ? Mba sir. Ụmụ nwoke ole tarala gị? Mmadụ abụọ. Aha ha? Chukwu bụ ike m and Chukwu so m aga. Ataghị ije anyụ? Nna anyụ. Akwụkwọ nọsensị ka gịnị? Ataghị ije anyụ gị nọrọ nga akpọkoshikwa eze ị na-anyụ. Ije anyụ anyụ? Nna anyụ. Ije aṅụ amụ? Mba. Ị ga-enye ele ụdị mkpu ị na-eti? Amaka m ka m mesi wee dị m. Amaka ka m mesi wee. Ị ga-enye ele ụdị mkpu ị na-eti? Gị bịa ga emere m explain. Amaka ka m si eti dị mkpu. Ịma na ị na-eme gị dị tin wee mara ka ị si eti dị mkpu. Ị ga-enye otu cheta mkpu itiri mgbe anyụrụ gị last. Oh baby. Kebi shina ya watch anyị. Anọ m Asaba. Congrats, kpọọ nọmba gị. 080 37 252364. Bishop onwe m chọrọ ịyọ gị. Mbọsị ikpeazụ m ji akaụntụ m wee bịa ihe na gị. Ị blọkụrụ m maka agbaghọ m kamera m n'oge. Ị blọkụ m. Aga m emepe any other account again. Use webcam. Thank you so much. Nke a nke ọyị m nwaanyị. Power tap one amụ agụgbu unu mete ma blọk unu. Power tap wado. Aga m ekwe maka otu onye ma mmụọ. Hichaa screen phone gị. Isi gịnị? Hichaa screen phone gị. Ga-ejụwa m ihe m sị. Onye na-ekwu ukwe na Catholic Church. Hichaa screen phone gị. Ana m ekwekwa Bishop. Efichago m ya. Face kamera ebe m ga-ahụ. Ga-ewere kamera face. Ama m ihe mere palọ unu ji nọ na main road. Bishop ị na-afụ m? Yipụ jaket ahụ. Dewe kamera ahụ ọfụma. Dewe kamera ebe ọ ga-awụ m hụ gị ma ahụ ụkwụ gị. This girl ọ wara ya agba gị. Dewe ebe ọ ga-awụ m hụ gị ma ahụ ụkwụ gị. Tọnọ. Tele gị ka yikwere n'otele cotton wool. Bịa were fonu gị jee ata bọns.
Mba. Were phone gị. Nwere gịnị? Aha gị. Love it. Kwụrụ ọfụma nọrọ ka onye bịara ịtafụ. Gị were aka gbere m na ntị. Gị were aka gbere m na ntị. Kwụrụ ọfụma. Praga azaga agwa m si were lia. Ịzaga love it. Ihe ọma ga-atente m ka ogiri. Nọrọ kwụrụ otu nga. Aha Igbo gị. Eberechukwu. Ebere onye. Eberechukwu Okonkwa. Uwe onye ebe. Onye Anambra. Ebe na Anambra. Nnewi North. Ama m ọwụ ha nwa ga-enwe ụdị otele ị nwere. Nwe onye nne-ewe otele ya na-eyi otele kọta iwu. Ọha ga-enwe otele kpukpukpu ogileke. Bishop bụ nnukwu otele mere. Chere Chineke agba gị ọkụ bịa fesi nga m gụrụ aga esi m hụ bịa. Kebi shi na anọ ya na anyị. Esi m Lagos. Gịnị ka ị na-arụ? A ma arụ n'ọgwụ, abụ nọọsụ. Ebela nga mbụ. Abịabugo m. Delele ihe ji bịaghachi nga ugbu a. Isi m bịaghachi mecheghị m interview, isi m na-achị ya. So kamgbe ahụ ikweghị ebunite m. Ewo nọọsụ ara ka ọ nọọsụ ndị mụnwa nwa. Nke ndị ahụ adụrọ. Nọọsụ nke gị gụrụ agụ na skuul nke ị mụrụ amụ. Amụrụ m ya amụ. Ị gara mụọ ya mụọ. Ee. Nọọsụ Eliza. Na Anambra steeti, Nnewi. Nọọsụ ji akpọ aja Otele. Ọfụma na ana m akpụ. Nna gị na nne gị ha dị ndụ? Ha dị ndụ. Nne gị ọwa onye ara? Mba. Nna gị ọwa onye ara? Mba. Ụmụnne gị ọ dị ole? Ha dị 8. Isi ụmụnne gị dị ole? 8. Mmaga amụcha ụmụ 8, enwe nke wee mbeside, enwe nke ara agbagha. Onweghị. Onwebe nke fule before. Mba. Enwere nke wee onye ohi. Mba. Ara gị osiri ike. O siri ike. Ewo nọọsụ anaghị eshi ike. Ọ kwado ihe eji gwụrụ nọọsụ Eliza. Lee anya m agba gị from tomorrow mee ka asụ emere gị laba ara. Kwe na ihe m na-agwa gị na. Kwe na ihe m na-agwa gị na. Iche onye rụrụ ọrụ bansa n'ara. Nọọsụ Eliza ara ya shiri ike. Ụmụ nwoke ole tara ala? Ịbụọ. Aha. Davido. N'onye. Flavor. Ese. Afa ha. Don't come here to play with me. Adam Igwe. Ese onye na onye tara alụ. Davido na Flavor. Ha ji abịa agba ọgwụ na ụlọ ọgwụ unu ya ha mataghị. Ele nga ha hụrụ gị mata gị tamaghị. Ha mitere m n'ụzọ. Ọ na ha wee mmanụ. Ntam ọ dịghị n'ime? Mba. Ị ga-enye ele ụdị mkpu ị na-eti? A ga-eti mkpụrụ. Ele ụdị mkpu ị na-eti? Eburula m oge hia. A ga-eti Jizọs. Genotype gị? Blood group gị? All positive. Kpọọ nọmba gị. 090 70 86 56 17. Ọ bụkwa onye kpọọ gị gị chọrọ ya gị weta ewu nọọsụ Eliza. Akpọ gị na gị achara akpa gị arụ gbasara gị.
onye dị serious ya bịa n'ụlọ nne gị na nna gị bịa ahụ gị. Jesus. Onye kamera elu ka ọ nọ n'ihu ga-ewere kamera chi gị n'ara gị. Take a joke ya, get out of this place. Take a joke ya, nwa bingo. Traga bịa were kamera kpere m n'ihu ara. Good afternoon, sir. Ya mbọ gị bịa nga. Yes, sir. Gwa onye ebe. I'm on Imo State. Kemana ihe ọbụla mere ebe a na-abalị ihu akwụkwọ dum m ga n'iru mee gị interview. Gaba? Ebe n'Imo. Mbitolu. Ebe na Mbitolu. Ọgbakụ. Enya n'otu nga mere ka ngwere shi n'elu daa n'otu nga. N'otu nga ka na-eme nnọọ ka ngwere obi ebi with you. Emeghị isi ka ngwere isi red dara ata. Ibra ga bi me interview give na-eme ka onye fell break. Awara ya agbago. Ndụ aka iwe onye ebe ga na-eme ka ngwere emego otu ọbara ngwere ọnọghị n'ime. Lekpochi icha ndị na-amụ candle red. Bahalo. Onyechi, gift. Gift onye. Akalazu. The way phone na give you to get lasso. Anaghị ike ikwere n'ihu isi touch. Dịka anọghị n'azụ ndị ole. Anziru Mesin. Unu gara aga kwụ ụgwọ flat ibiri. Ola ụmụ klasị. Ụmụ klaasị gị. Ịdị afọ ole? Adị m 23 years. Ị gụchabe school? Mba, ọwụ fashion school. Ajụla gị, anaghị ike yiri ihu isi touch. Ele ihe o ji nna na wafọ yo. Mpago je chenche. Olo. Lazo. Tano ha. Le wanya ni hudi akade le manya. Le pushi de wa ka mosquito con. That would have fun no. Ana yiri touch ndị nche. Negi na nna ga ha dịkwa ndụ. Ị marala nri eshi? Iji agba akwụla? Olo. Ọbara ohi ọnọgụ n'ime? Mba. Ebere gị ugwu? Ara ọ dị na family nne gị na nna gị? Mba. Ntam ọ dị gị n'ime? Mba. Iji agbakashi ọnụ? Mba.
nwoke ọkọọla gị akantị mbụ Ee. ị mere gị na-eji gba gị akantị Enyere m onye mụ na ya na-akwa arụ ọrụ na plaza iri. Ọ si agụrụ ga m nye iri. So ọ ghọtaghị oche na enwere ihe jikọrọ mụ na ya abụọ. So mụ na ya enwe eziokwu ya ọkụzi maka ntị. ele ntị akụrụ ya Okay, ọ ntị nka. okay ntị wimpo ntị wimpo ntị akpụka ntị ma akụrụ gị akpụka ntị o mere Olu. ọnụ gị o ji eshi ushi Olu. ahụ gị o ji eshi ushi Mba. oge na nwoke akụrụ gị aka ntị gị na ọka na-ayị Olu. ụmụ nwoke ole tarala gị Ebo. aha ha Noni. Anderson. ka ebe isi na-anọnyere anyị Okay, anọ m Port Harcourt na ebe skuul m nọ. ego enye ele ụdị mkpu ị na-eti Oh yeah, baby. akpọkwado mbara gị bịa mpago ji egbu ngwere wewewe n'ụlọ unu Mba. mmago ji egbu ngwere Mba. igboole ncheke n'ụlọ unu bifo wọ geto igbolie mbụ Mba. ele kewe ego eyo get me show that oh baby ele he mean by that Bishop Ndo gbaarụ m. ego enye ele kpinet gị bịa mmeghe show taa kpinet eme Okay, oh yeah. oh ye ọwa nyonyo gị oh yeah genotype ọgọ AA. blood group ọgọ O positive. kpọọ nọmba gị congrats 090 30 27 89 84. Jesus, I'm going to let me. Bishop, what do you mean? achọm data ọchị takoshiri ezi gị ahụ ọcha ahụ achọm data ọchị ebe ahịa ma edi sịrọ m ebute gị hie tiyiri aka na-agbaji amụ ka ị bịa nga takoshigere m eze esekere achọm data ọchị ndị anụ na comment section power tapping na ọrarụ na ahụ Chineke agbụ unu ọkụ ọ dịkwurucha ọsị m jos nkwupi okwu n'isi unu bịa kemana ihe ọbụla mere ebe a na-abalị ihu akwụkwọ dum Yes, sir. m ga-adị iru ma ege ntavi aha gị Rejoice Adeze. Igbo aha Igbo gị Adeze. aha nna gị Felix. dewe fon na na bili ọtọ gị na-asụ Hey, can we get the phone? Look at that. a sị ga-achọ m data ọchịchị na na-egwu egwu hia I'm not laughing. Do you got the one MC? Kike na obodo ka nkịta mgbe ọbụla sef. isi mbọ ga-akụ onye ọmụ aka ikwu eke mega kọl call. Emega m call. Ele mụ. dewe fon ebe m ga-ahụ gị weda na akọfa gị Like tọnụ ọnụ gị kwụrụ ahụ m na ịdị serious tika chuki ya sị gị tọnụ gị kwụrụ gị bịa hịa na-eji m egwu
Nwere iwe wege m na, nwere iwe wege m na, nwere iwe wege m na, Good evening, sir. How do I turn the camera? Oh, Jesus, I don't know. Good afternoon, sir. Good afternoon, sir. were phone na polish. Were phone na polish mana ho ge bianga were good afternoon na nyam. Ngura ge send it back lego. He bi na we interview. Were phone na polish. Okay. What am I beautiful? Nani ene? Nsige polish ge were phone pa na toilet. Ngura ge se na ya kai ba wanja. Sige bi ai ba Sorry. wanja. Hey, I'm sorry. Were phone polish ge bi na toilet. Were ba sige ba da shi mo tele. Apụgo m n'ezi. Anọ m n'ezi kịta. Te bo shi cha deaconess ngo na lu be hudi. From that thought for you here. Kwe mani how la na me ba na ba ni ho akwo. Sorry. Ndo. Akwe mani how la na me here na ba ni ho akwo. Ewe n'iwe. Awenu ahịa nkwu ya okwe mana ihe ọbụla mere ebe a ga-aba n'ihe akwụkwọ. Anọ m ihe ike ọfụma. Bịa katrat ntị ọdịghị ihe emega ebe a okwe mana ọ ga-aba n'ihu akwụkwọ. Yes, sir. Were fonu gị gitewe na ala gị tọ nọ n'azụ. Okay. Ọkwa n'ilo ka m nọ, so bear with me, please. Ewe ebe weda na aga egosi gị. Ewe ebe weda na aga efe. Hey, no, ike gwụkwa. Ilubeghị di gaa were nkịta abụọ dewere onwe. Kai. Ilubeghị di gaa were nkịta abụọ kpọ dewere onwe gị n'ụlọ. Sir? Etu am saa. Sorry, sir. Etu am saa. Ilubeghị di gaa ma bụrụ nkịta abụọ, nkịta ike abụọ dewere onwe. Oh, Ben Nam can know. Abia m visit here my father. Oh, nkịta ya. Oh, nkịta my parents. Oh, we're okay. Oh, nkịta my parents. The way coming ebe I'm na ga egosi gị ka m hụ gị here mega interview for here. Get your parents. Paga to ti lotara gị ya were nkịta zụta dewe na compound. Tanwa. Were reverse bịa. Oswele no. Kronga. Naga chọ di so chọ misi akpọtara gị die n'alụ. Ya were nkịta abụọ, oke nkịta abụọ bịa tie n'ụlọ. Nkịta atakwa n'ụlọ. Wepụ aka n'okpuru fonu gị ma na ihe ị na-ekwu.
ama onions na cucumber ọwụ ihe juru gị n'ime ahụ ịbịara nga do one day otele ji talacha gị ye gefuru otele taya keke ede prad fụta ekwesịghị amanụ gị n'ugwu Hausa ewe n'iwe biko nne gị ọ dị ndụ yes iwe onye ebe awụ m onye Anambra steeti ebe na Anambra n'Ọfịa ebe na n'Ọfịa mmemme n'Ọfịa ebe na mmemme n'Ọfịa ya nwa village ụmụ mmemme n'Ọfịa ị mụọla nwa mba ị gara ụlọ akwụkwọ mahadum yes gịnị ka ị gụrụ agụ m industrial design ị ma nri echi ọfụma ị ji agbakashi ọnụ mba ụmụnne gị ọ dị ole I do 6 ara ọ dị na famili nne gị na nna gị mba nna gị akwa nkịta ka ọ na-azụ mba nna gị akwa nkịta ka ọ ji azụ nụ mba ọ bụrụ ya ọ bụ nkịta nọ n'ụlọ nna gị nga ahụ ọ bụ mpa gị nye gị ya nri ọ mpa gị dewere ya ọ na-azụ nkịta mana ọ bụrụ ya ka o ji azụ nri mba ajụrụ m gị ihe o ji azụ nri akwasị gị mpa gị o ji ọ nkịta ka ọ dị azụ family of ụmụ na nkịta ụmụ na nkịta eso ụmụnne gị ụnụ dị 6 asụ ụmụnne nkịta ole a nọrọ nga ahụ abụọ ya wụ 8 family member nkịta ọ taala gị mbụ yes ikwere na onye nkịta tara agbara ga ntị rebis akwa ya nwa ajaghị ara nkịta dị n'ime iji agwụ ụra mba paịlụ ọdịgị sa paịlụ ọdịgị gị sị m saa mba ma ahụ ezeghị bụ ọha ezeghị otu a gị na-emechi eze ị ga-akpa aja otele yes arụọla gị ọrụ mmụọ ọjọọ mbụ ma ọrụ mmụọ mmiri ma ọ bụ papi wata mba ị nọrọla na nrọ nnọọ ga-ewere amụ na-eji egwu na nrọ iji egwu wite amụ na nrọ gị na amụ ọdịna mma na nrọ God forbid mba elekewo God forbid Chineke agba gị ọkụ mba ụmụ nwoke ole tarala gị ọsụsụ kemgbe ị fụtara ụwa ịdị tatụwa jezi ibi ugwu Awụsa lọtaba anyị otu nwoke tarala gị bịa na atụkwara mash ebe a chọkọ m egwuregwu agaghị afọ egwuregwu I'm not joking here don't come here to ejigba egwuregwu my first love yes naanị otu nwoke tarala gị yes ese asị m n'osofu ana m atụ asị ọ bụ na nna atụ asị ka m Otele otu amụ ele nga a na-ata gị ihe a ọ na skuul eji okpu taa gị ka atara gị without eji okpu taa gị ka atara gị without gị sị aghọtara m sorry eji okpu nna taa gị ka atara gị without
the 2 times, different times, the same as in sometimes. With or without, sometimes. Like go 2 times, different times, sometimes with I or mean, without. like sometimes, I Like age. where now, I Sometimes, will I two times age. because sometimes because without. Like where we like, chile kabagoko. 2 times, sometimes. Get him a gigi, not a tatara. Mba, ana m ekwu Ọnụ na chichichichi nọ na gburu ejokwu ite a ga-ena ajụjụ ụjọ gị ga-eti wele 2 ọ times maka na amara m asụ Igbo ọfụma. Sorry, amara m asụ Igbo ọfụma. So m na-ekwu na sometimes. ọgụ kọmatị a ga-egwa m sị dem asụsụ Igbo asụ ọfụma nwafọ Igbo dị ka ga-epụta nwa ọnụ ije eri ji na ndị agwa m sị dem asụsụ Igbo ihe na onwe ego m ga-ahụ gị na mama nna gị ọwụ onye Awụsa bịara nga agwa m sị ma asụsụ Igbo asụ ọfụma nna gị ọwụ onye Awụsa bịara nga agwa m sị ma asụsụ Igbo asụ ọfụma Ana m asị ya na akwa ifu na nna asị ya ọjọọ na ana m nna aghọta gị ọwụ some. onye Awụsa Chineke agba gị ọkụ isi uwe Mba, onye tara gị ọwụ onye ebe onye Igbo, onye Anambra. ị mụrụ nwa Mba. ị ma nri echi ị ma nri echi Ọfụma, ọma m esi nri o. genotype gị wogere Ọ AA. blood group gị O positive. bataga gị gaje enye ele mkpu idiri achọmda come hey le anya ị na-emele virgin le anya don't come here ga mere m virgin nwoke ụmụ okorobịa nọ na conversation here tụga ezigbo ọchị here ị na-emele virgin na-eme na-abịa eme ka pus anwụ dere n'aka Ọhụrụ m o. bịakwara nga bịa na-emere mpọ gịnị gị bịa nga atakochiri m eze nwekwa ụmụ okorobịa nọ Cyprus obi dị mma bịa nga emegere m Iwe. emega ka pus anwụrụ n'aka Sorry. elepineti mkpupu osu congrats elebishi na watch anyị elebishi Okay. na-ele anyị Ebi m Lagos, mana anọ m na Ugwu Asakị, anọ m na Bauchi State. I came to visit my dad. mpaghara para ibu ya para akpa ya gaa nọrọ na Bauchi gị nwa abịa nọrọ na Mba. les Arụ adịrọ my dad. gịnị ka ịrụga Okay, I'm a software developer and I'm a creative website for small business and content creators. I create software websites. Call your number. Congrats. Okay, my number is +234 81 35 86 9882. Nwoke ọbụla bịara to you. Gekwe m ntị sị gị bụ ọrịa Otele kwe masị iwu virgin anyị nyekwele ihe Otele ihe ụlọ sara gị kwee na nkwa abụkwala Otele ma na WhatsApp Okay, sir. abụkwala ma ara gị na WhatsApp gị sị ka inyetụ nwa ajaị ọkwa maka iwu virgin ka m ji na-agwa gị ihe a because onye tarala naanị otu nwoke ọ virgin nke ka awụ ya kwadogbo eziokwu ọwụ mgbe a bịara na-agwa ihe amụ nga niile aghọ bezin wọ nga a na-awụba aja wọ nga a na-adọpụ chipis eji arụ ụlọ Good evening, Bishop. Bila bambo. No, sir. Mba. Other than Bishop. Hey. Mereka nọ na akpọga boy na achọm that nonsense ọchị here. Sorry, Bishop. Achọm that ọchị here. Okay. Asị gị achọm that ọchị here. Gị kwa isi ka ring light eji eme TikTok bịa nga bịa takọchikwe meze. Achọm that ọchị here. I didn't match you. Mee isi go taa. Lekwe ka ihu isi ya yiri ring light. Asị gị achọm that ọchị here this girl.
Okay, man, how will I remember now? Yes, Bishop. When I go to Tom that touch here, don't come here to joke with me. The way for the like a billion talking lasso. Okay. Okay. Tilale bole sanse. Tono, gile waya na wall, chile kabagoko. Tele Rossana. Tilale bole Samson. Bia. I don't know, Telaro. No. Huh? No. I chop that touch from you here. I don't know. I don't know. Bishop, I'm going to complain. Eberenta vukebera complain. Okay, so let them interview, and I want to go after the interview and complain of just of here. Hey, I chop that here. Eberenta vukebera interview. What to Okay, let them interview. One year bear. Imo State. Ebe ni Imo. Mbise. Ebe na Mbise. Ahịa azụ Mbise. Ebe na ahịa azụ Mbise. Ụbọọhịa. Ebe na Ụbọọhịa. Ụmụ ihe ọcha Ụbọọhịa. Ede afọ ole? I'm 27. Ya, ishi ring light. Mega asụ bekee here Chineke agbaghị ọkụ. Sorry, adị m afọ 27. Nne gị na nna gị ha dị ndụ? No. Ewu, nne gị na nna gị nwụọla. Donna. Ha just nwụcha this year. My mother come na mortuary. Ewu, dondo. Ya na nne gị na nna gị nwụrụ. Ana mma gị nọ mortuary. Elicha mma gị ga-ebịa. No? Enwere ihe chọrọ ịgwa m? Ihe m chọrọ ikwu afa mma m bụ Rossana, and every time ị na-asị Otele Rossana, Otele, ọ na-ewe m iwe. Ilicha mma gị ga-ebute your complain nna. Mma gị nọ mortuary ga-akwa nne gị before achọwara gị di. Na-asị Otele Rossana ọ na-enweghị ụwa. Bịara na ibu m na ọmụ gburu nne gị. Wait. MC, good evening. I'm going to be Boom. Huh? Boom. Kime kwenu konye pansa. Ejano ọrụ nche. Abansu told him give before. Ele ihe mean by that question. Do aga kime konye pansa Chineke. Actually, no matter you no give my abansu told him give before. Ibranga bịa mere m anya. Oh, Chineke nna. Jụọ m ajụjụ ka m saa ajụjụ agawa ebe m na-aga. Ọgwụ a kwesịrị na ya ọma ya ụta m bịara ebe ugbu a. Onye na-enwe nsogbu. Dewe phone n'ala gị bido ọtọla azụ. Onye ga-oke bidowe foonu n'ala. Chere m abịa biko jiri ya nwayọọ abakwarala m mba. Ele Rossana bịa. Ibranga bịa. Ibere interview kebere mere m anya. Chere nnu na wabala mba ka m ọda. Gara gị Chineke akpọghị ọkụ this girl. Ele Rossana. Eji adezie kamera ahụ ga-ahụ m gị. Me na ahụ m gị iko am ọda. Edere m nsogbu o, don't stress me. I'm done, no? Nwoke ọnwụọ naghị n'elu mbụ. Gwanu m ikiri Otele gị iri Otele n'elu. N'otu ngana gbanyọ fan ahụ ka n'otu ngana emeghị interview. Sorry. N'otu ngana
jiri ya nwayọọ ụta m sịrị gị sọrị na gị receive o ya abarala m mba. Otele agbara Jack Igwe. Iwe ebe? Ahụ m onye Njaba. Ebe na Njaba? Nkume. Gbanye egwu ahụ kọgadị a. Mba ọ nebo m na-akpọ egwu m ga-abịa gwasị agbanye egwu. Enya tiri no waya na mere ma yo wara ya gbaga. Ihe nwayọọ na-abara n'ụmụ mbọ nwaanyị ka nwụ jiri ya nwayọọ. Chere dia chile ka Ndị be ga na-akpụ fine girl nwere ara nwee ike. Ndị be ga na-akpụ fine girl nwere ara nwee ike. Calm down. Arọshala m, calm down. Amu ke gbagasị ndị be ma na-akpụ fine girl nwere ara nwee ike. Agwala m gị ya. Enwe ndị bunu ga-akpọtali m. Calm down. Jụwa ajụjụ ka m na-anụ. Ike m na-ama ma wa afọ gị bịa nga abịa agwa m sọ. Hapụrụ m ya. M nye gị igwe ị ga-eri eri. Hapụrụ m ya. Calm down. M nye gị dị ka ị ga-eri. You will eat, so calm down. Ihe m dotere, m ga-eri eri. Achọghị m ịchị ọchị, emekwala m ọchị biko. Ihe m bịara nga awụ gịnị? Chọta di, akwa ihe ekwuru. Calm down. Baby shi na nyere anyị. Owerri. Iji agba akwụla. Mba, abatụbe m akwụna before. Ndị side anyị a na-agba akwụna. Ihe m jụrụ gị wee iji agba akwụla. Ọ na-agbawa gị. Ka ịghọta na ndị side anyị a na-agba akwụna. Okay, calm down. Onye ọbụla ị hụrụ na-agba akwụna. Calm down. Ihe onye nwere na adịghị ka ọ na-agba akwụna. Ihe m jụrụ gị wee iji agba akwụla. Ana m agba akwụna. Anyị tisile m ntị. Mmadụ ataghị ahụ otele bịara ga gwa m sị ndị bụ na na-agba akwụla. Lekwe etikwerele m mkpu. Ala m like noise. Calm down. Gị na ajụmajụ na-asa gị stage by stage. Ọnwụ na ịchọ m gị bịa mị na mmara ihe na ịchọrọ m bụta ọwa ọlụlo anụkwa m na gị ide m gị hapụ. No, ị ga-alụrịrịrị m. Oya, continue. Takwanụ m gị ihu gị yiri ụgụrụ ka ị bịa gad nọ were otele kọmfa. Owu otu ihu m si eyi ụgụrụ. Ndị mbisa akpụta dị ụdịka ihu a. Onye goof. Ka ọ wụrụ wa. Ya nwụrụ. Shisha. Egbe. Ị ga-aṅụgide shisha. Onye na-aṅụ Igbo na ndị ibe ya na-aṅụ Igbo. Ọwụ onye na-aṅụ Igbo na ama na ndị ibe ya na-aṅụ Igbo. Nwa gara aṅụrụ ọkụ esi ya n'ọnụ n'afọ echi. Ịbịara ga bịa megara m anya. Ị ga-aṅụgide egwu nwoke nwa gara. Aṅụtụbe m shisha. Ana m aṅụ Igbo. Zuo ike. Jụọ m ajụjụ na-ajụ ndị ibe m. Oruleta ọnụ m na ịmakashiwala anya. Ị mụọla nwa mbụ? Ana m ama mba mụtụbe m sorry mba. Nna gị o ji azụ ewu? Mba o. Achọ m data ọchị hia. Njọ ga-ajụ gị Samuel. Achịrị m ọchị. Gị na onye na-achị ọchị. Gị na onye nwere that time. Enwere m that time. Ihu gị ọ na-atọ ọchị m ji achịrị gị ọchị. Nne gị o ji azụ ọ ji agba shọkị? Ị na-asị nne m ọ na-agba shọkị? Nne m ọwa nne gị nwaanyị olee otu o si agba shọkị? Mma gị o ji agba shọkị lekpa mma gị. Ọ na-agba shọkị ọbụla. Ịhụ na ya ga ọ gbara shọkị before. Lee akparịkwala m o. Chọka m na gị nọrọ hia gị calm down. Don't stress me. Ị na-stress m shi na nwa. Problem bịa enwe m bịa kpọọ gị sị gị bịa for interview hia. Lee ihe m bịara nga ihe m bịara nga ka inye m di inye m ma alawa. Don't stress me. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị sọsọ atọ ụmụ nwaanyị abụọ. Enwere nke ara agbagha? Mba, ọ dị side unu gbagara. Mba, enweghị onye gbagara. Ọ dị ka ị nwere ọnụ ọjọọ. O Chineke na-akparakwala ewu. Ọ dị ka iji akparị mmadụ. Ọ dị ka iji akparị mmadụ. Oh yeah, sorry. Breathe in. Sorry. I'm na ndị ara nọ na be unu, but breathe in. Cool down. Calm down. Akwụkwọ o ji adọ gị.
ọ ma ị na-enwe m issue akwụkwọ adọwa m. Okay, akwụkwọ gị dị adọgị. Ọwụ ma ọwụ dịka akwụkwọ ahụ mmadụ tinye ọnụ down there ọ na-adọ akwụkwọ. Ebe ka a na-etinye ọnụ ọwụ ya adọwa gị akwụkwọ. Down. Ele ebe ọwụ nwa aha gị daa na mmadụ ọ mechaghị ala. Ele ebe a na-etinye ọnụ ọwụ. Awụ m a good girl, achọghị onye ọbụla ma n'ikpu no down there. Family of akwụkwọ etinye ekwa m sị gị family of akwụkwọ ka egbe hapụ iburugo. Ekwa m gwara family of akwụkwọ. ihe meghe gị megekwu ma nne me ma gị Chineke agbaghị ọkụ were mgbe a ga-etinye ọnụ daa na ọ na-aga adị akwụkwọ Chineke agbaghị ọkụ onye arụ ukwu ịbịa nga abaka ọ dị izi ten ọ dịghị izi ga-azọrọ bra n'ime anya yiri n'obi gị lee ma ọ dị izi aka conclude interview ga Chineke akpọgọ genotype m AA blood group go O positive. ị ga-enye load mkpu ineti O dependere ele mkpu ineti ọ wụrụ onye na-emete ya ọfụma m na-eto ya aha n'Igbo ndị onye na-emete ya ọfụma m na-eto ya aha n'asụsụ Igbo ebe ọ ga-adị ụtọ ihe dịka odogwu m mewe m ya dịka ịmụ dịka ihe ndị achọghị m ị na-eticha ya too much because nkwe ya too much ebe a na-akasịala m my style na so calm down. kpọọ ya phone number ga-aje na ndị ara ibe gị lụwa kpọọ phone number gị gara ha mitiri Chineke agbaghị ọkụ lekpe ọ dịwere ihu n'ọka breki felere fel lee ama m na ị laikiri m bishọp ihe m ji bịa nga maka gụwa nọmal enwe onye ọzọ m chọrọ na-awa ụgụwa Chineke ga-efu gị ọnụ retired winch kara aka retired winch